my vice ikwuka anyị nọ na nchịkọ mmụada ekene m unu mmụada ekene m unu anọ m n'izizi na-asị onye a na obere okwu nchọ ikwu ana m ajụrụla unu okwu kana mụ anọ m gịnị anyị bụ ovu ngwa kwuo okwu adịrọ n'ọnụ ele ule mmụada ekene m unu mmụada ekene m oji ugo ka ị na-aza okwu ga-amakakwana mana anyị na-enye ka anyị na-enye nwanne anyị ndụmọdụ babish ma ọ bụ na o nwekwara ntị ka ọ nụlụ agbala ju ndo ana m ekene gị nọ na okwu gị gbara yala ya ndị a nwere ibe ọkụ ọnụ maka na a na-aga olu na nke ndị ọzọ ọnụ ga na-ada ibe ka a bịa na nke gị kịta idozie ọkakata ire gaba azụ nwaanyị nọ n'uju ọ nọ n'uju ana m ekene unu daalụ na unu emeka nwaanyị be anyị lile aba sị na onye malikwue amalịsa anya maka na nwa nwa amara okwu nwunye nwanne gị nwoke amara okwu ọ mara okwu enne dozikwa n'onwe gị ibe njekwa gị dozie onwe gị bụ na onwe mgbe ọ ya aga olu ịtawa onwe gị ụta ịbụrụ ka pastọ mesi gị na-eje njelina ịkwụzala ọtọ onye ọ bụ na otenye ezi ka ị dị kwụla ọtọ ka nkụ ụsụ jiri nwaanyị ji achịkwa n'ibe pastọ nwadebe na onye ọbụla na-emekwa n'ezi onwekwa na ya na-emere ezigbo ọmụ ịba n'ime ụlọ gị ụlọ ụka dị ya maka anyị sikwa na ya azụ ya na mmiri ebụrụ gị na ịnọsizi na mbe obele nwa dị ka gị mgbasa anụta gị na anyị bụ ka ị dị bụrụ sọ mma ọnụ n'uju nwa nwanne dị gị nwaziri anyị mgbasị a anyị bịa ụfọdụ elozosi gị kịta mana elozoro ya inekati ya ọ na-egbu ramaramara mana pastọ emesi gị ya ọ rapụ iru ebe oye yile azụ n'eke na ọmalịma ụmụaka Chineke nyere gị kwa Mọnde ị nọ n'ụlọ ụka Tuzdee ị nọ n'ụlọ ụka Wenezdee ị nọ n'ụlọ ụka nnụnụ ọbịa ọnọdụ n'azụ na-ebeli gị maka na onye ọbụla ị vụrụ kwu n'ezi agba egwu ị na-anya ebe iburu onye na-etili ya egwu ị na-anya ebe onye na-etili egwu nọ n'ime ọhịa na onye na-etili nwunye nwanne gị nwoke egwu nya ka m gwa gị na onye na-etili ya egwu maka na onye na-etili ya egwu provost akpụ niile ọ na-ero bụ obuli ya obugali pastọ gịagbanị ntị maka unu ya akọkọ unu kọọ nke nkọ